nna gị sụọ ya, gị nwa na-asụkwa ya, mana nwa nke gị amaghị asụ ya. N'ọnụ ka ọ na-azụ onye Igbo nke ya. Kedụzi ka o rutere na nke gị ogwuji agụ? Ị masịkwa na onye hapụ ihe o ji ama mma ma ya rụọ? Ọ bụ mere n'ihu gwa mpịtị n'azụ. Onye Igbo ikwu Igbo amaka, mana nwa ya amaghị asụ asụsụ Igbo. Ọ bụ usoro okwu eso n'omume m ya, mana ndị Igbo taa aghọgo ndị a jụrụ ajụ buru ụzọ jụọ onwe ha, ebee ka eji Igbo eje? Ajụjụ onye Igbo jụrụ, nke mere ndị ichie, ndị mbụ nakwa ndị nna nna ya jiri wee sụọ ude ma kwa akwa arịrị n'ala mmụọ. Onye ajụjụ ka m jụọ gị, ekekere ụwa ọ dara iberibe? Ọkwa Chukwu kere mmadụ, kee mba, kee agbụrụ, kekwa asụsụ na omenala dị iche iche, ka nke ọbụla dị iche n'ụdị nke ya, ka mma were dị n'ụwa site na ejirimara ndị a niile. Ejirimara nke ndị Igbo bụzi ọba akpọrọ mkpọkọrọ nke agbata obi jizi ekpo ntụ. Onye ajụjụ, ị nụla akụkọ banyere ndị nna nna gị ha, ndị odogwu? Ị maara ntọala ha ji wee kwuo Igwe bụ ike? Ị maara ntọala ha ji kwuo onye agha na nwanne ya? Ị maara ntọala ha ji kwuo na a na-esi n'ụlọ mara mma wee pụwa n'ama? Akọrọ gị ka ha siri sie ike? Akọrọ gị maka ihe niile ha ji aka ha were mepụta? Ị nụla maka nsibidi, edemede ha dere mgbe ụwa nọ n'ọchịchịrị? Akọrọ gị maka Igbo landing, ka ndị nna nna mụ na gị si họrọ ịnwụ ọnwụ dike n'ime osimiri karịa ibi ndụ ohu? Ị maara na ọ bụ asụsụ Igbo ka ha ji were kpọkuo mmụọ du ha wee gaa ka o duru ha wee laa? Onye ajụjụ, o doro anya na ịmaghị ebe mmiri bidoro mawa gị. Kedụkwanụ ka ị ga-esi mara ebe ọ nọrọ kọọ gị? Ọ bụ na ịmaghị na asụsụ Igbo bụ mmụọ, ebe onye Igbo n'onwe ya bụ asụsụ Igbo dị ndụ? Ihe agụ jikwana ụdị ebube dị ya na mbọ. Ọ bụ asụsụ Igbo ka Igbo ji dị ebube bụrụ otu obodo, mana ọ bụ na ka ndị ọ na-eru n'okwu ga-etinye ọnụ ka Igbo bụrụkwa asụsụ ọrụ ọzọ nke ịbụa na mpaghara ala Igbo iji degara gọọmenti akwụkwọ. Ọ bụ na ịmaghị ede na Bekee, dee n'Igbo, anabata ya. Abịa nzukọ ịmaghị asụ na Bekee, sụọ n'Igbo, anabata ya. N'ụlọ ọrụ ịmaghị ekwu na Bekee, kwuo n'Igbo, anabata ya. Ndị na-eme ihe ọfụma bụ ndị ụmụnna anyị ndị Yoruba ma ndị Hausa. Ịpụtagodị na Abuja na ebe onyeisi oche gọọmenti dị, ịsụ ha na Hausa ahụ, o nweghị ihe ọzọ gị na-akpọ na-ekwu na Bekee. Ihe ọ bụla ị chọrọ ọ na-emere gị ozugbo ozugbo. Mana nke anyị n'Enugwu anyị nọgodi n'ime ya, ịbata onye isi ndewo, ehe, how may I help you? O nweghị ka ịsa ya n'olu Igbo, na-eme gị ka ị sụgharị ya Bekee ahụ ka ọ wee were Bekee wee maa ma ihe, maka na anyị ji Bekee ama ndị nwere akọ na uche na ndị na-enwe ha akọ na uche. Ọ echiche ndị Igbo bụ ihe ahụ, na onye na-asụ Bekee ma ihe nwa akọ na uche, nke na-amaghị asụ Bekee amaghị ihe nke o ji enwe akọ na uche. Ya bụ ụmụnne m, ọrụ a ga-arụ karịrị akarị. Achọrọ m iji obere ukwu anụnwa nke anyị dere bụ ihe anyị ji agbasa ozi anyị wee kwalite mmụọ ọrụ na mgbede a, ka anyị jisi ike dọnyere ụmụnne anyị ndị wepụtara onwe ha ịgba mbọ ijikọta ndị Igbo ọnụ n'ụzọ dị iche iche, ka anyị dọnyere ha ukwu. Ọ bụ na ịma wepụta onwe gị, dọnyere ha ukwu otu ọbụla ị nwere ike, ka ya bụ ọrụ ha na-arụ na-aga n'ihu. Ọkwa achọwa isi ọchụ agawa n'ụzụ.